Igbo bụ Igbo, anyị atụgo n'Eko, Lagos State of Nigeria. Ebe anyị nọ na-abụ mile 2 ka anyị nọ, mana o nwere ihe nsị ka m lụtụrụ n'aka. Ịmana ewezuga ndị Igbo, Nigeria can never survive. I repeat, ewezuga ndị Igbo agaghị na-anụ ihe gbasara Lagos State. Nwanne negode structure niile ọnụ fụrụ ebe a. Ịmana ọ bụ ndị Igbo bụ ihe nwe ya bụ ihe, despite of mmegide maọbụ mkpagbu a na-akpagbu ndị Igbo, mana Igbo bụ enyi, Igbo bụ ihe eji eje ọgụ. Unu n'anya ihe gbasara commerce and industry, nwanne ghara ya ndị Igbo na-azụ afịa ọfụma. Asị ka njem Alaba, esi m trade fair wepụta sị ka m gafu ọtụtụ ụmụnna anyị bụ ndị Igbo bi Alaba. Nwanne mbata na Alaba ala agba m structures mfụrụ na Alaba ọ dị egwu. Nwanne ka m gwa gị eziokwu, ịmana ịchọ ịga ebe ị na-aga ọfụma gasie ya ike, nwanne jee chọba ọkada, jee chọba bike, maka na ịba moto maọbụ keke nwanne ịtawuo onwe gị n'afụfụ. Lagos adịgo too occupied, population karịrị. Nwanne commercial vehicles and activities na-aga na Lagos, nwanne m ije ekute nkwu ume because of gịnị? Uzu ọkụ ndị mmadụ nwere ike ikupụ gị. That's why ndị ka m wee mee gịnị, ka m tekie ọkada wee gaa ebe m na-aga ọsịsọ ngwa ngwa. All the structures ụlọ na-afụ, nwanne m Igbo na-agba mbọ. Onye kpatara agaghị ka ekwe ka hapụ ndị Igbo, maka na ọ bụ ndị Igbo na-eweta ego eji were emepe obodo nke Nigeria. Nwanne m anyị lụrụ Alaba, nwanne m ọtụtụ ihe dị iche iche ka m fụkwa na Alaba. Ka unu fụ m na-anọ n'elu ọkada wee na-ewetara ụlọ ya bụ ihe, maka na ihe anyị na-ekwu bụ anyị na-ekwu ekwu, anya na-eme ọ ka anyị si were kwesị ka anyị mee ya bụ ihe, because we lead by the example. Nwanne ebe ọbụla bụ onye Igbo ịnọ, nwanne m goribe, maka na o nwere ihe Chukwu Okike kụnye na mkpụrụ onye Igbo ọbụla, mkpụrụ ịgba mbọ, ịnụ ọkụ, ịgba mbọ, mmepe na-aga n'iru. Nwanne mere elu mere ana, anyị nwa bụ Igbo ya survive. Nwanne m ọ ihe Chineke ji wee gọzie anyị nwa bụ ndị Igbo. Mana ihe m chọrọ ka m lụtụrụ n'aka bụ anyị na-agba mbọ ka anyị chetakwa na o nwere ebe anyị si. Ebe a nọ, nwanne m gosuro gbachiri, nwanne m litue n'elu ọkada were ọkpa wee na-eme gịnị, na-esucha anya bụ ihe. Maka gịnị? Commercial vehicle dị iche iche enwe na Lagos kpọchitọwere ebe a, mana ebe na-aga na dị n'iru litue n'elu ọkada were ọkpa mee gịnị, na-esucha anya bụ ihe. Ka unu fụkwa na oge nọ na ana ụfọdụ ya. Nwanne mana o nwere ihe nchọrọ ka m lụtụrụ gị dịka nwa onye Igbo. Biko akụlụ unu asịrọ nna ebe ị na-adịrọ mma, mana ị na-agba mbọ ebe a na-ewenekwa n'ụlọ, maka nọ nke dị n'ụlọ ka iji. Nwanne m ịmaka obodo si wee dịrị, mara ka ndị anyị nọ n'ime obodo ha si were emeso anyị omume, mana anyị nwa bụ ndị Igbo ga-akwụdori. Nwanne m eruru m Alaba, nwanne m hei ebe a ka m nọ wee fụ na ụmụaka Igbo, nwanne m ha na-agba mbọ. Ịbụrụ onye Igbo kene Chukwu, maka na eweta ihe gbasara commerce and industry, ọ ndị Igbo bụ number 1 the whole world, anaghị ama ya aka. Nwanne m ọ bụrụ na ịbụ onye Igbo, gbaba mbọ, maka na ndị be anyị sị na aka aja na-ebute ọnụ mmanụ arụa n'anwụ erie na ndo. Nwanne m gbasibe mbọ ike. Ọ bụrụ na m erutere ebe ị nọ, biko nagide, maka na ọsụsọ na-esu nwa mkpi, mana ajị dị ya na-arụ anaghị ekwe. Ofu onye na-agba, ofu onye na-eche. Ọ dịrọkwara m izi, mana ọfọ na-agọrọ gị, ọ ga-adịrị gị na mma. N'aha Chukwu na ndị ana ise.